This is Avu Junction, where Hausa people have gathered, where they built their shanties. Buses are coming in now, bringing troops of them with their bags. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m abụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. N'ihe onyonyo a anyị nwetara ugbu a, ndị zitere ya na-akọwa na ihe a mere n'ogbe ama dịka Avu Junction nke dị n'ime okpuru ọchịchị Owerri West n'ime steeti Imo. Kedu ihe mere ebe a? Ndị bi na ya bụ ogbe nọgidere nnọọ na-ezipụta ozi na-akọwa na ha hụrụ ebe ọtụtụ ụgbọala na-ebute ndị ugwu, ndị a onye ọbụla ma ndị na-atọrọ mmadụ ma na-eyi ndụ ụjọ n'obodo, na-ebute ha. Ọtụtụ n'ime ha makwanụ ha niile ụcha nkịta n'isi. Ọtụtụ ndị ugwu wee na-akọwa na ebe ahụ ebutere ha na-akwadokwa ibido busewezie ha na mpaghara dị iche iche nke ya bụ obodo. Wee tiwe mkpu tiketa mkpu, ndị uwe ojii wee bịazie wuchie ebe ahụ wee nwụchizie ndị ugwu ahụ niile. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ka anyị anya na ya bụ ihe onyonyo ka anyị chetakwa n'azụ. This is Avu Junction, where Hausa people have gathered, where they built their shanties. Buses are coming in now, bringing troops of them with their bags, their weapons and many dogs that we can't count. There are many here. They have gathered. We don't know what they are doing. Look at them. See their shanties that they built here. They just offloaded them now. Yes. Trying to distribute them. We don't know what they have come here to do. Somebody don't post some. Video police, no video. No. See people around. No, I don't see my ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gala ka nkwukwa na uche m nke njeburu mmadụ. Ụmụnne anyị bụ ndị bi na gburugburu ebe ahụ Avu Junction ahụ ebe ihe a mere, o nwere nnọọ ụfọdụ ajụjụ nsị ka njụọ, maka na anyị nwa bụ ndị Igbo, ọ dị nnọọ ka ike na-aka adị anyị mgbe anyị chọrọ ịlụso ndị Igbo ibe anyị ọgụ. Anyị na-aka ewepụta mmụọ anyị na ike niile anyị nwere mgbe anyị na-alụso ndị Igbo ibe anyị ọgụ. Wee na-ajụ ndị a bịara n'obodo, ndị abatara n'obodo, ndị eji ọtụtụ ụgbọala wee na-ebubata n'obodo, kedu ihe ha bịara ime n'obodo ahụ? Ịjụọ ha ugbu a na nkịta ahụ niile ha kpụ na ngwọ agha ndị ọzọ makwanụ ka nsị ngwa ọgụ ndị ọzọ ha jicha, a ga-asị gị na ha bụ ndị dinta, na ọ bụ nta ka ha bịara ịchụ. Wee na-asị ọhịa ole nọ na steeti Imo a ga-achịrị ndị a niile, chịrị nkịta niile ha bịara ịchụ nta. Ndị a bụkwanụ ndị anyị ma
ọfụma na ha bịa ịwakpo obodo ha anaghị emere onye ọbụla ebere. Ndị anyị ma ọfụma na obodo ọbụla ha pụtara wakpo ihe dị egwu na-eme, obodo ahụ ga-anọrịrị n'ihe ịgba anya mmiri. Nwesị ka m jụọ na otu ajụjụ, ebe anyị ma na ndị a bụ ndị iro, ebe o doro gị anya na ndị a pụta ime gị ihe na ihe ha na-eme bụ ha sụọ onye ọbụla ka akwụ. Kedu ihe kacha mma ime ụdị ndị a? Ọ ka mma otu a etiwere mkpu kpọwa ndị uwe ojii. Ndị uwe ojii a bụkwa ejideche ha ha nọkọta n'aka ndị uwe ojii, ha nọkọta ha nọ izu ole na ole atọpụkwa ha. Ugbu a abụghịzi mgbe ha na-abata dịka ndị na-achị ehi, ha na-abatazi ha sizi ka ha batawa dịka ndị dinta. N'afọ gara aga o nwebugo mgbe e nwetara ụdị ha na ọ dịka na Benin na Edo steeti. Anyị butakwara ihe onyonyo ya ebe a wee na-asị onye bịara igbu gị kedu ihe ị kwesịrị ime. Onye ahụ ịma na ọ bata ịwakpo obodo gị n'abalị na egwu na-adị, kedu ihe ị kwesịrị ime? Ekwesịrị ije kpọwa ndị uwe ojii? Ekwesịrị imewe ha ihe onyonyo tụpụtawa? Ndị Igbo ka anyị mụrụkwa n'anya. Ndị Igbo ka anyị matakwa amata, a sị na onye ndị iro gbara gburugburu na-eche ndụ ya nche mgbe ọbụla. Ihe niile abụghị ihe a na-emewere ihe onyonyo. Ọ na ụmụ okorobịa anọghịzi n'obodo ahụ? Ọ bụ na ndị ọrụ nchekwa anọghịzi n'obodo ahụ? Ewee mewe asị akpọwazia ndị uwe ojii. Ọ dị mma ka njedebegodi ebe a, ọnwụkwanụ nke mma ọ wee bụrụ maka ya gee onye ụwa onye na-egere akụkọ ụwa m. Ịmarala n'etu anyị si eme ya, ọ ga-abụ nnọọ ihe magburu onwe ya ma ọ bụrụ na ị ga-edere ebumnuche gị na ya bụ ihe onyonyo nke ị kiriri ugbu a. Ị na-eche na ndị obodo ahụ, ndị bi na gburugburu ahụ, na ha metara ihe ha mere ịbịa tiwe mkpu wee mewe akpọọzia ndị uwe ojii ka ebukoro ha? Ka ị na-eche na o nwere ihe ọzọ ha kwesịrị ime ha na-emeghị? Deere anyị na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye. Ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na aka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.